social media niile na-agba Obo because of Nana Yukureben for the Ejikem Bakasina. Ebuka Obi made a mistake. Ajujum we boluna. Ebuka Obi na ndibie abu ezonya agwanam. O akpodia hafa, akpo ya afa gi na-eme. Ha ka na-aghọla okwu. Oge emere preaching kwuo okwu gbasara onye ọbụla. Ya bụziela oge ekwuru okwu kpọ ha afa. Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ema na-ege m ntị nọ na-ekene nge n'ụbọchị nke taata. Biko, na the last time I made video, I was talking about let there be peace between Evangelist Ebuka Obi followers and the Reverend Father Ejikembaka followers. But this particular person, Njimakia Webia, I'm sorry to say this, my own other cover out of point sometimes. Because I did not see any mistake. He's talking about Reverend Evangelist Ebuka Obi made mistake. No kushiki bia gwambaka nyana abia Enugu, and no kushiki bia kwa governor nyana abia Enugu. The truth should be told. Yes, Governor Peter Mbabu, governor of Enugu State, is supposed to be aware. Even although they are aware, it's not even a must because all people now handle those things. Do you understand? But in order to show respect, but coming to Reverend Father Ejikembaka, that's not a must, that's not where Basalo is coming to Enugu State. My brother, Yabu is what say. Let's just be sincere to each other, because imagine now all the men of God in Abia, Enugu State, that they will first come and meet Reverend Father Ejikembaka before they will do anything they want to do in Enugu. Imagine that now all the people, celebrities in Abia Enugu, na nevus Abia meet Reverend Father Ejikembaka to perform whatever they want to perform during weekend. How is this possible? Like, how is this possible? Obugodi that no over here. Obugodi that no. Always some things that is otano ye na bagara. Always some things na made expect like no manku in public. I was not even expecting ya we see that na Ebuka Obi like ya will preach all the picture on a page. I wasn't expecting that. I was not expecting it. But nya was kind of way you bury and nobi. Way you bury and nobi ginya de soku. Then why that comment? Why that statement? It shows that now that's in a way give, but he just seek you at that moment. We froze up for once. I saw this battery, bomba na battery up and down. No yinka koluba down. We gonna calm more down. Let there be peace. Mbake fugi yoku ona bugo. Then Ebuka Obi asahia. Let's just have everything call here just like that. Because now me who con kiakita is a very big problem. It's a very big problem. I can see come with it. Nwewu nechere anya. Fu ebe agụ dị na je gba agụ ụkwụ gbacha agụ ụkwụ agụ binite na-eyi anya. Fu na oru ha anụ ọ na-ata gbe ya nkịtị dị nakwa lara ụra. Ọgba na je gwa ụmụ anụmanụ ndị ọzọ sị na makwa na ọ gbara agụ ụkwụ agụ ekwuru okwu. Father Mbaka has been keeping silent all this while. He have not said anything. Emechekwuo gụọ ya ma afa kpọọ ya ma Elijah Enugu. O kwete zaa Elijah Enugu. A na-akachu ya na-ekwutọ ya. Ya ajụjụ wee bụrụ kedu ihe ọzọ ga-eme karịrị nke megorunu. Anọ m ebe Ezugo Global na ije ụwa na-asịtọsi ọnụ. Ezugo Global wee na-asị na ọ bụ na Ebuka Obi tibu picture Father Mbaka wee climb bụọ ka ewepụ the picture gịnị wee mee. Ọ climb go bụ na ọ climb go. Onye gafe osi ogwe gbajie. Ọ dị ka onye si n'aka mmadụ wee bụrụ gọvanọ. Ọ bụrụ gọvanọ, ọ bụgo gọvanọ. Sọsọ onye mfo gọọmenti ya dị interrupted was Fubara, governor of Rivers State. Ka nwunye ike gosi na ọkwa m ti gị n'oche a m ga-shake ukwe gị. Ebuka Obi rigoro. Father Mbaka si gị jiri wayo that he loves you and love all the Zionites. That 95% of the Zionites are adorers. Check in my previous video niile ekwuchara m ihe a na mbụ. Ebuka Obi si na Adoration Ministry Lagos branch wee bịa.
Now fight it tooth and nail. I remember one day, those days, Ebuka Obi, I was standing, Ebuka Obi was telling somebody, if only this man of God can touch me, I want him to touch me. If only this man of God can touch me. Man of God want to touch his yegi. And for them back abekwa narrate kwa okukuku ya nesi hone washing of feet. Ni ye Holy Communion, eme impartation of power. Anum ki jo wana asieri agba na akeri. When I say no ya wagozire Ebuka Obi, no ya mere Ebuka Obi impartation of power, no ya mere Ebuka Obi ordain. Emakuye bu ime mmadụ ordain. A reverend father we right ime layman ordain. Asi unu ga school. I won't go school in now na school na n'ime streets. Na yele. Oluzi oge ego ga na rege. Esi no mmadụ ibe gị mee gị na aka ọgwụ ma na aka gị nsi. Emakuye bi ime mmadụ ordain. Ebe ka Fada Mbaka no mee Ebuka Obi ordain. Did Fada Mbaka ordain the Ebuka Obi? Ebuka Obi bi card gu no na eme ordination. Word of declaration eyere onye ọbụla o. Eyekwere ndị ọzọ yekwe Ebuka Obi. Egbujie video ahụ ebe esi gbujie ya. Ihe na-echezi bụ ihe ahụ Ezugo Global kwu na mbọsị Ebuka Obi ga-anọ kwụ na Altar Zion. Ọ bụ na ewe n'ihe dị na Altar Zion ahụ na-agwa anyị. Na mbọsị ọ ga-akwụ na Altar Zion ahụ kwuo okwu na nke Fada Mbaka ekpome na agbachikata eze nkịta ekpuru nkata n'iru wee gwa ya okwu. Bịa na anya ka ngwa unu lidebenu nsị. Lidebenu nsị. Lidebenu nsị. Unu amakwana unu emego gafee oke. Unu ewekwe limit. Unu achọ ịkwanyere onwe unu ugwu. Ebe ọ bụ na unu ga-asa Fada Mbaka okwu. Unu ga-asa unu Fada Ede okwu. Unu ga-asa unu Bishop of Lagos State okwu. Somebody that claims that he's under Catholic Church. Beba crusade in Enugu. Crusade other Pentecostal churches and other pastors and ministers in Abia. Obiazi nke fumpinishi. Korunwa na azu. Ojibulo onye. Ke miracle no megolu. The verifiable. Kedaru no bugo. The verifiable. Kedi level ya. Ogeji. Nkia. We buru so buru news. Fada Mbaka ka ọkwara ihe ọ kọwara. Ọ si unu. Na Ebuka Obi abụrụ somebody ga-abịa na program oho host too. Ọ nọ ya wabi ihe bụ the who. Ya bụ the pioneer. Esi na-ebi flyers. Na-eke ndị mmadụ si na program ama ndịzikwa. Program Ebuka Obi ama ndịzikwa. Ebuka Obi aghara ijide onye a na a ga-ejide onye a na ndị Zion ọma na Ebuka Obi ọma ga-ejide onye ahụ. Kedu ihe unu na-akọdị? Mgbe na-ajụ Ozino one is or the too corrupt or the too evil that no one kwezo kwa choya nkabuswa open battle ka apụta. And then the bloggers are nesi na ha na watching the Zion eji alolo ọja ni na akwụcha monthly salary na ye contract Ezugo Global Obama TV ijo one and otu ya. I want to call you people to what end? Una na-eche dịkwa echiche banye future unu. Una na-eche dịkwa echiche banye future ụmụaka unu. Una na-eche dịkwa echiche banye that na unu amaburu Ebuka Obi. You people suddenly met Ebuka Obi. And if they tell you people now to give a biography history about Ebuka Obi, about how he grew up, you people cannot give that account. Then kedi unu. That's na iri wonu richi ozo. Unu got to understand. Fuebe jime Ebuka Obi na-ebi Obama TV ego for job well done. Na the video I jikwu ya o. Job well done. Job well done na gini na ọ na-akparịrị ya Fada Mbaka. Na a na-akparị ha Fada Mbaka. Obama esi na agba gị nkịtị na ibukwa na onye. Konteri ahụ ịnọ. Men ga-akụri gị kụda gị kụdụye gị juru eju. Ọ maka na agba gị nkịtị. Epụta ịkpọ nna anyị ukwu. Ịchọzi bụ ka Ebuka Obi kwuo okwu. Kedu ihe unu ga-ebo Fada Mbaka karịrị nke unu bori ya? Unu ebogi ya na ọtụwa nwaanyị ime. Unu ebogi ya na Ogechi Njaka bịa na ọ defenderi oge a na-ekwu na ọtụwa nwaanyị ime ọtụwa nwaanyị ime. Unu ebogi ya na o jere ngwa ọkpa ala. Ha ya ndị dibịa wee jee na ngwa ọkpa ala jee plant acham. Unu ebogi ya na o si n'azụ jee ka o bịakwa goro anyị Ebuka Obi bịa afọ na ngwa ọkpa ala. Kedu ihe unu ebobo ya? Indirectly ebogi ya no ji police and talks. We bịa na hotel ebe Ebuka Obi no. O wee gbuo unu na somebody like Ebuka Obi, na ọ bụ a Catholic member, a man of God ekwesịrị ịnọ na hotel. Na ebe o kwesịrị ịnọ bụ na chapel. Ọ bụ na o mere arrangement ya ọfụma.
onye Fada Mbaka dị na mma ozu ha Fada Ebuka Obi bịa na parish house na ọbịa program ọ nọ na bishop's court na ọbịa program asị na-ekwe fada asata na parish house fada asata na ebe a ka ọ ga-eje n'ọrụ na ọ bụ na o rubere ndị ụka isi rubere ndị isi ụka isi na-akwanyere ha ugwu ulufa Fada Mbaka ka agbafugo na Catholic ịnụ na ọ dị efesi fight ịnụ na ọ nara efesi ọgụ achekwe na I man unu ga-abịa with insult. That has always been you people. Ozugbo a ga-afụ the video you na-abịa bụ every Wednesday, every Friday, every Sunday ka unu malụ nke o kwuru so that you people will pick up from there. Ego unu ego a niile unu na-analụ wee na-akparị Fada Mbaka echi nwa gị kọrọwa nsị tinyewe n'ọnụ ma ịzụsi ya ya ọwa ofu akatikoro na ofu ogori seri igbo soro drọgụ ma o mere ofu ọnọtụ useless in gaba isi na ịmarakwa na-ewe onye imelu na-ewekwa onye ịkparị na-ewe onye imejọrọ unu nụkwa ka unu ikwu Fada Mbaka n'onwe ya na-ekwu that Fada Mbaka he knows forgives but mmụọ na-ejere ozi ọ na-agbara odibo nwere ike si okay you forgive go na ya wa man forgive ọpụọ njem Ebuka Obi has so much polluted Christianity to a point. Fada Mbaka sị gị n'ọgbọ megidego omume n'ụfọdụ ihe mata ya asị na-ekwu dịka eziokwu eziokwu global emeghe eme nwewu m ụzọ ọba egbe kamera on kwuo eliwe tairiwa si tọwa ọnụ maka na iwere okwu ifuru okwu iyi ekwu ọ bụ ma nọrọ ebe nke ọ nọ na-akpọ Fada Mbaka iyi na-akparị Fada Mbaka ije ụwa nọrọ ebe nke ọ nọ na-aka eri unu si na unu bụ Zionites anti-Zionites criminals ndị oshi program a eme n'Enugu Ezugo afọ gị ebe ahụ nke 100 days emechi na ngwa ọkpala Ezugo global afọ gị ebe ahụ ije ụwa afọ gị ebe ahụ afọ gị na nke Enugu ije ụwa ọbụma afọ gị na the programs all these things gosi na-ewe ọrụ ezili unu na-alụ na-adịrọ mma mbọsị a ga-akwụsị iyi unu ego a kedu ihe unu ga-emezi will you people still stand with him or will you people be against him? That is what I want to know. Ihe ahụ Ebuka Obi ga-ekwukene ga-akwụ na ọta nke akọ ga-akọ nke ozi ebu gọvanọ eziokwu ọkọcha gọvanọ eziokwu is still regretting it up to date nke JPAC kwuru JPAC is still regretting it up to date oge echi njaka ke nke ya how far kedu ihe ọzọ ọ ga-ekwu no Peter Obi bịa ọnabacha ekpere Fada Mbaka call wee bịa from ụmụchi Igbo emene kpọcha ma time wee bịa to Ebuka this and that Ebuka oge ị bịara Enugu oge ị na-abịa for Fada Mbaka to touch you for you to see Fada Mbaka achọpụrụ gị ọkwa Fada Mbaka na-abata gị time without time you called him your spiritual father your spiritual mentor Fada Mbaka nọ under Catholic Church Fada Mbaka nọ under a bishop he's a reverend father for crying out loud he's not a bishop even if he's a bishop of a diocese Fada Mbaka iwe right iji picture Fada Mbaka is not God iji feed that picture Fada Mbaka when they minister gị why not your own picture ọkwa onye gafere osi ogwe gbajie oge ahụ niile need that help iji picture Fada Mbaka ebe a na-asa gị ụkwụ wee na-eme billboard Lagos niile wee na-eme bịa n'ọfịs gị enlargement Fada gị na Fada Mbaka eju ebe niile itiekwu ma n'ime room gị I don't know what you want to achieve with it although you achieved your aim maka iji ya dọlụ nnukwu ihe ịchọrọ filuzie na-edọta gị ihe na-ebuga ọga ndị ọga ọkwa ifuru ebe a na-akwago gị nekwa anya ọfụma ịrịkata tọnụkwa na anya n'azụ ka ị ma na ụzọ isi gbago n'ụzọ ahụ aka dị ka ọ pịbụ na ndị na-akwago gị na-ewepụ ihe iji rigolu ọ ga-abụzi mgbe ị ga-achọ ịrịdata ịma mfụ ụzọ ekenekwa eme unu